Igbo bụ ekene m unu. Ekwurekwu bụ n'ọnụ dibịa, mana ọ bụrụ ofeke ọ bụla ala omena nkịtị anaghị adị ire. Agwara m unu sị na ọ bụ mgbọrọgwụ na-abụ maọbụ ịtọ ka dibịa ji aka ibe ya. Gbuo onye Igbo gee ntị ọfụma. Ọ bụrụ na ibi na kọmpand maọbụ na yad, ọ ga-abụ ụtụtụ ọbụla efu nka akawachara gị arụ, maọbụ nwa gị maọbụ di gị maọbụ nwunye gị, maọbụ na ibi na kọmpand ime abalị ọbụla ọ dịka o nwere mmụọ na-abata na da kọmpand maọbụ da yad da flat ebe ha ibi, maọbụ na ọ na-abụ ị na-arahụ ụlọ dịka o nwere ihe gadoro gị. Achọrọ m ịgwa gị na all those things bụ ndị amoosu na-enye gị nsogbu, mana oge ọ na-esi ike ka ọ na-ebi si ihe ị nwere ike imerụgoro mbụ na ọ bụ na ife ozi a kaba arụ tụsaa ya, share ya na ya timeline, drop arụ your thoughts and like ya this video. Ihe anyị chọrọ bụ ka anyị mee gịnị, ka anyị site n'ihe nke anyị ma wee ya kọwara gị mkpa ọ dị iji ihe wee zọ ndụ. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Anyị abatago n'ihe gbasara mgbọrọgwụ na mkpa anyị via nwanne m gee ntị. Ọ bụ na ihe dị otu a na-agabiga n'ebe ị nọ, ka e mere m ihe ndị a m ji akpọsịrị gị. Nke mbụ, jee wetara m Ify Ogiris. Ify Ogiris ndị oyibo na-akpọ ya facility leave. Ị jụọla m onwe gị ajụjụ, kedu ihe kpatara na a na-emedo mmụọ ọbụla maọbụ na a na-ebupụta ọfọ obodo maọbụ ọfọ ezinụlọ na anaghị edowe ọfọ ọhụnala, na anaghị eweta akwụkwọ dị iche iche were edowe ya bụ ọfọ, kama a na-eje weta Ify Ogiris tọọ ya wee dosa ọfọ n'elu ya. Ụnụ ama the power of Ogiris, ihe ọ na-arụgasị. Jee weta m Ify Ogiris mpempe na anọ. Den nke ibua, ije wetara m gịnị, ebenebe. Ọ bụ na ụzụcha na-arụ n'ebenebe. Ijụgoro m onwe gị kedu ihe kpatara ọ na-abụ ịbata be dibịa maọbụ be spiritualist, ị ga-afụrịta ebe amakwụkwara akwụkwọ ebenebe kwụsa ya n'elu, maka na ajụ ihe ọbụla onye bụ n'obi okwucha ọ na-arụ n'ebenebe. Den nke dị ka ibe ya adịghị ebe a bụ iji eje wetara m Ify a na-akpọ Ify ọkazi nke iji were esi ofe. Ọ bụ na ọ ji ekwe hotere nye n'ukwu wute mgbọrọgwụ ya, den ije wetaziere m ose ọjị, maka na ose ọjị adịghị eji iche ihere. Ọ bụrụ na ị wetara m ihe na-anọ ndị a m gosiri gị, den ikwubiere m okwu nyanụ. Ọ dị ụzọ 2 method iji eji wee prepare m ọgwụ a. Nke mbụ, ọ bụ na ị wetara nye ụdị ụnụ fụrụ ọ dị wute ebenebe, ị nwere ike weta m ebenebe na anọ, den ime gịnị, ị wetara m ose ọjị, kwuere m ya intention na Ify a, maka na Ify ọbụla nwere ntị ọ na n'ive mmụọ ka ọ bụ. Ikwuchara nya, den ime gịnị, ị gbara m ose ọjị a n'ime Ify a gị, den wetara m Ogiris tinyere nye, den mee gịnị, maka ọrụ ha niile ọnụ. Ịmaka ọrụ ha niile ọnụ, ị nwere ike iweta ọmụ wee kere nye, maọbụ iwetara m owu wee kere nye. Ọ bụ na ọ na ya adị ebe ibi emesị yes na ị na-agwọ ọgwụ nkewa jee wetara m akwa ọcha. Ịmaka ọrụ ya wute akwa ọcha, den iwere owu kere nye, den ime gịnị, idoere nye na ya entrance of your door. Enwere ike ọ bụrụ na ihe kọtịn, maọbụ idobere nye ebe mmadụ ama mfụ ya anya. Den nke ịbụa iji emerụ nya bụ ihe, ị nwere ike ịnụ arụ ya n'ọkụ. Ịma ihe bụ ịnụ ọgwụ n'ọkụ. Den ọ bụrụ na ịnụ arụ ya n'ọkụ, den igweru nye egweru, ọ dị in form of powder form. Den ime gịnị, iwere ya idori nye n'ofu ebe, tinye ya ihe dori nye n'ofu ebe, either in your entrance or na room ị na-arahụ. Ka m gwa gị eziokwu, amoosu ọbụla nwara anwa tempa iji ejide ị ga-afụ ya bụ ihe. Ha ama nwa anwa because ha amago na onwego ihe iji wee chere onwe gị, maọbụ ebe ị na-azụ ahịa ị na-enotis ọ bụ amachi ekwene asị onye ụta atana, den mee n'ihe, den ị nwere ike itinye na mmiri fere ya na ngwa ahịa gị, maọbụ ebe ị na-azụ ahịa, maọbụ idobere ya ebe ị na-azụ ahịa. Omena nkịtị anaghị adị ire, ntị adịkwọ. Mere m ihe mana abụ na anụ emere ọgụ emesi buru ọgụ n'ọvịa.
ụfọdụ na-ejikwa nnu sea salt, ụfọdụ na-awụ sea salt na foot march ha ewe sea salt wee ya na iwekwa ike wee kwara m the powder form of ihe ọgwụ a tinye ebe ahụ. Nwanne m, ị ga-afụ na onwere nwa ọbụla ga-afụ ihe sọ isi. Ọ bụ na ha afụ ihe ha anachi ha azụ. Ihe anyị bịa bụ ka anyị mere ka anyị gwa gị ihe ịmarọ ka esite ebe a wee zọọ ndụ ụmụnne anyị. Ndewo. Ọ bụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ m, asị gị nnọọ. Aka bụ nwanne gị bụ Maazị UC. Sonye siere m ike n'ihe m na-eme ka ị nwee ike ịmụta ihe one ma one ga-enyere ndụ gị aka. Ụmụnne m ndị Igbo, asị m ka emesịanụ.